Innocent nwanne m ma ndị a na-eze nwanne m senta ma ndị a na-eze ka m na-atụ n'obodo ka ndị onibe nọ egbere obi na-egwu bọọlụ ya ngwa ngwa egbere obi na-egwu obi ugo ya ngwa ngwa egwu oti m n'uche ngwuo n'ọnụ m ọkwa na bụ egwu nne m ọrọzi amala bụ ụgbọ amala bụ ụgbọ amala na bụ ụgbọ n'ebe anyị nọ egwu nne m enu na-atụọlị atụọlị enu atụọlịsigo ụmụ mmadụ rie nne ine nebe n'ụwa atụọlịsigo ụmụ mmadụ rie nne otimobialị egwu neme n'ụwa mdụazunu egwu neme n'ụwa nnadum ụwa niile ọdịmali isi ga-eji eze nna ajụ ya ajụjụ ka ndị obodo one ha azakwa nne ha egwu mmadụ n'ụwa galkwana mmadụ tata echi dị ime ebe egwu ọnụ nwa na-azụ ndebe anyị egwu ihe chi na-ije n'ụwa gị mma tata iwe onye tọrụ njọ isi na ọmara iwe na-eme n'elu egwu onye na-abịa n'ụwa anyị nọ nna na-ayọ Chukwu maka na ihe niile na ọ dị Chukwu n'aka ndị be anyị egwu maka na abụgo m onye ọmara mma tata abụte tini na ọjọ lụ ya njọ egwu maka na abụgo m onye bụ landlord tata abụte tini na ọ bụrụ tenant egwu maka na abụgo m onye nwere moto tata ndị be anyị abụte tini na ọnwụnwere ọkpa nwee gamasịa egwu nne m n'ụwa na-atụọlị atụọlị maka anyị na-ayọ Chukwu ọtụnye anyị na mma nwere nne m okooko bịa ngwa ngwa ka ngwube n'ibe nnụ egwu etimo gị bịa ngwa ngwa egwu nne etiri na ọgara ochimo ka ọ bịa n'ibe nnụ egwu ndị etete nụ mmadụ tete mmanụ ụla egwu na-etili ndị nze n'ụzọ ka ha bịa n'ibe ha nọ egwu nnebe egwu ka ndị ayọta timi ha mma ma ọgbajuo dọnụ nwa egwu nnebe egwu ka ndị ayọta ndị mmụọ ibe ọma ma ọgbajuo dọnụ nwa egwu na-egbe nwoke osegbu ka ọ bịa ngwa ngwa nwoke osegbu were gị mmanwụ na-aghọ ọ dị ka mmanwụ na-agwara na-agụ ogwugwute ebili ọbụla ibe nwute dịla odogwu n'obu ma bụrụ m nwoke osegbu anya dị ọtọ n'ibe nọ maka onye mụrụ nwa na-anwụchata agwa m nwoke osegbu anya mụ na-agwụ arọ ị na-abụla anya mụ na mmụọ ka m bụla anya gị n'ụwa ahụ ka ibiwele enu agwa m nwoke osegbu anya ị na-adịka oseka dị n'egwu nwa abụwa na mmanya ị na
dịka ilo dị n'egwu awụwa na maya ịna dịka ibe dị na nwute dị n'egwu awụwa na maya ayọrọ gị na gbogbo arụ otigbo dịka oge bịa n'ibe nnọ ka ndị egwu ọnụme egwu katakata ka ewu na-anụ n'ike wọnụ owu na ọbụ alụ ka mụrụ egwu ana m egwuribe ibe mgbelu nwanne m osimiri nwanne m osimiri godai na oziwa na nzukọ ọnụ abịa nwanne m onye sụrụ imi ga ọ na ndị anya ezi nwanne m onye siri ngo ya ahụ ya n'ahịa egwu eke n'elimiti ewezi mmanwụ Prince Austin Chukwudidọwa iti ewezi janụ mba iti ewezi na anụzikwu ya omume iti ewezi na anụzikwu ọnụ ọwa mụ egwu eke n'elime ọba n'ọsaki maka na ọba n'ọsaki tigbata akalike egwu esaki mọni ndekene mụ na-egwu ọnụ ọna na serela nga ebili ya ngwa ngwa egwu odogwudelu morogo gbasie kebe ahụ nne m mgbasi ke nna aka mma anyị gwara obodo ka nwa m ogwu olu nwa ikiliga bụ iti ewezi na ebu na-egwu abụ nne m nebe egwu gala aka ka iji nwa ya etiri ebe maka obodo mmanwụ olu anyị nọ na mmanwụ egwu ibe gwaliti ewezi nwanne m egwu nebe egwu abago na mmanwụ obodo n'ugwu olu na ntị egwu eke n'elime eze dọgbu eze nwandụ ụba eze dọgbu nwandụ ụba oyi eze dọgbu nwanne m eze ebilo nwandụ ụba eze dọgbu ndụ dịka na dịrị obodo mma ka ibuweli n'uche a eze dọgbu nwanne m ibe mewe n'eki mande mele twins tawa mama
mụmụ ka nwee ma obi tụlie gbogbo n'aka na-ebelu na ji ebele wedebedebe nọ ya ahụ mma egwe onebenebe nọ ahụ mma n'ahịa maka na onye chọrọ ma ya ahụ mma n'ahịa onye mee mma n'ụwa ụwa ndebe ahịa ọhụ mma n'anya na egwe nne m egwuru egwu ogwu ya ka ndị be India ka ndị ekene zo emu enụso nwa gbata nwoke nwatu n'ọsọ agbata ka mba gba na India ka mba ba onye nwere mmadụ akago enwere ego dọmba ebe mmadụ kenye ka ọnụ obodo bebi na nduwo ọnụ agha m dọmba ebe nebe gwaje tete mmarụ tete mmụọ ka ibu ka obi ka ịnụlụ na ntị dọmba ebe mmadụ kedede ebe iyọrọ ala mmemụrụ odogwu n'ahụ anyị mana gbogbo dọmba obodo gụsịrị nwata mmeliwe siri ike dọmba obodo gụsịrị nwata kolu ebe igi ọ bụ mmadụ na-eme onwe ya weroti na-eme ndị be anyị emu onye timelezo tibe n'ụwa nwa anaza eze azọ egwu nne m egwu na-egwu owu ya egwu ka nọ n'ọgbọ n'ebe anyị nọ n'aka ndị agwa nne m marụ ka gbabugwelu n'obu nne m ibe mere onye ndị tie ya mma hụ ine ibe mere onye ndị tie ya mma mụkwunye ego obodo n'ugwu olu ha maka na chọ ya dị n'izu ndị be anyị ibe na-ekeri ma nna bụ anyị ọ bụrụ maka nwanne m obi gị ka nna akọwa maka anya mbọnụ mmadụ keji eji obodo kalesịa barọnụ nwanne m barọnụ wadu waide maka na barọnụ wadu waide ọwana bụ nwanne eze junior nne m eze junior kwanwu wulie n'ihu anyị gbagha wee lue echi ọnwụ begbusi eze junior nnebu iwe ọka gbanawe okwukwudebi n'obi ma na tupu onwe egbuo iwe ụka na nna m iwe ụka na-agọ mọ nnaba eze mmụta ebe rulu n'ụlọ mgbe iwe ụka nwụsịrị ndị be anyị okwu na ụka wee sie n'ụsị a na-enwe abịa asị na nna m iwe ụka na nna m iwe ụka bụrụ ọzọ anyị mụlọtakwa akpata okwuba karịa n'ebe anyị nọ otu ahụ ka nwoke ji anabazi oko nne m ọrụzi otu ahụ ka nwoke ji nabazi oko mbọnụ na ụmụnne ya mbanabazi oko asị na wapụzi ndị oko ebe elu ebe ahụ ebe ebile obi fara
ije n'ụwa bụ nwayọọ nwayọọ maka na ibe mere onye dị tie ya mma na agwaghị ya baronụ nwanne m baronụ nwanne m na mụzi nwana nzugbo onu abịa ibegide gwangide gwala ahwa ọnwụ elo mma ọ dịka nne m ga na-agọ m ọ dịka iwe ka tụma na-agọ m iwe ka nwanne gị ka ọ bụ ndị mmadụ berulu ndị be ya oge ndebe ndị ọnwụ gburu n'iwe na Amerika nne alile gboni bọlụ nwabazia n'egwu nne m ọnwa bụgo Uchenna trapụ nwanne m Uchenna dị m ka ọ na-agụ ebile obi egwe nwanne m Uchenna abịa ike ọnya na nzugbo onu mmanwụ maka na ọmabatara bara bụ ụkọla anyị egwu bịa nabazi obodo debile obi egwu Uchenna nwanne m ọmabatara bụ ibe na-egwe na Uchenna nwanne m mkpụrụ obi gị zuo ike na ndowe nwanne m wezi ka ọ dala awa enwezi nwanne m wezi degweli egwu ọmama steeti degwala awa anyị egbu ogudo ebe tukwu oyi okike steeti dịka mụ na-ajụ anyị egbu ogudo ebe tukwu mgbada nwere obu ka ideli n'udo ogwu maka na ibe mele nweta dị itie ya mma wesitibụla onye n'ọkịa n'ogwu gbogbo egwu olile gboni bọọlụ na egwu ene ndị ti egwu nwuo oyi egwu ene m okokoko egwu kọ na bụrụ ebe egwu nweta na bụrụ ebe arọ Udenna Zubika gbata Udenna debụ freshman na Togo freshman na Togo na mụziwa na nzugbo onu ọbịa Udenna nwanne m mmadụ ka dị kalịsịa nwa Zubika gbata onye mmehata na mụ egwe nwanne Christian ability aka ji akwụ na mmehata odogwu na Indonesia Jakarta ka nwoke na mgbasie ike ma mgbasi ike nna aka mma ka nnekwu Azubika na nụrebe onu egwu nwa Udenna Zubika gbata nasi m keneyi maka na nwanne ozu na-agba ozu arụ obodo magbuo olu oyi egwu freshman na Togo and egwu mmadụ na nkịtị maka na freshman na Togo na-eme egwu nwanne ya eme nne m freshman na Togo gbadola egwu ma mụkwuli ya ka obodo n'ugwu olu na ntị ya gwe freshman na Togo Udenna Zubika gbata ezi nwanne m maka ya emeli gị n'ebe ị nọ ezi nwanne m ikuku ego ekwuseghị ka ọnụ gwuru ndị owe gwuo mma
ọ na-aza onye nna dịka onye mụrụ nwa ya eliwe aka nwa onye nna azụbiga agbata onye mụrụ nwa ya eli aka nwa n'aka nri gwaba ndị nne na nna chedobanne m ntị n'onu unu n'ụlọ ogwu ya gwe ife na-agwanụ ndị nne na nna onye mụrụ nwa zụọ nwa ya ọma maka na ụlọ dị na nwa nne m onye mụtara nwa zụwa nwa ya ọma ụlọ dịkwa na nwanne be anyị freshman na Togo anyị ka nọ na mgbugi maka a na-egwuru mmadụ na nkịtị freshman na Togo wengisi m gana Anamu Progressive Union Togo bụ ranch ọwa ndị ọma ka ọ bụ wengisi m gana chairman Nebu Hyacinth ibe aka Hyacinth ibe aka ọhenna na mzugbo ọnụ abịa mụ egwu nọ n'obi gị Hyacinth nwoke nwe Hyacinth wedozi anya ọkụkụ na-ete ahụ ya biko tibakwa na ọwụma etiwu ụmụnna m ọhụma ndị nọ na Togo odogwu n'abụ Basile Bato Sofia Kizi na Namu dị na nzugbo ọnụ egwu egwu nwa Batu kilie mụ na-egwu Sofia Kizi na Namu egwu na-akpọtụlụ gị ịnụlụ n'ebe ị nọ Basile Bato Sofia and egwu mmadụ na nkịtị iwe onye na-eme n'aka na-ekwu n'ọbụ Ọsọfịa ọrụzi ichekwu n'ọlụ n'ụlọ ubeni a na-azụ n'abịa ọ bụrụ maka gịnị ọ bụrụ maka iwe ọ na-eme ndebe anyị ekwe nwa Batu kilike na mụ na-egwu mbe mana m ekwe nwa Batu kilie mụ na-egwu egwu eji etete mmadụ tete mmụọ nneke bụ ụdị obi gị tata maka na nwanne m ude na-azụ bụ ike agbata esimụ na-egwu n'unu ọ na-agwụ ụmụanne m ndị nọ na Togo ka onye ọbụla amali nwanne ya ne maka ibe na sende n'ụwa ngwaba nwanne unu nwanne adị ana ka nna akọwalụ unu si n'ego na ide si n'ezoghị na anawu ana mana ibe beli nwanne bụ nnọọ ọnwụ ndị be anyị onye ọbụla ma wali nwanne ya nye maka na nwanne dị mma ube n'ibe nnọ gbanwe ka ose bụ anya amụma egwu ndị Igbo na-egwu ogbe otim n'ute ube ibe mụtara nwere egwu a wee na-ekene Ogbeni Eze bụ guy na India udene ka ọ na-azalụ chienu eze ngwongwo ewu Ogbeni gị bịa ngwa ngwa Ogbeni Eze bụ guy na nụzikwa mkpọlọ mụ egwu enwe yọrọ m etiti tọ nzu egwu mụ Ogbeni Eze onye yọrọ m etiti gbalie na-egwu m agbalị iluti ike n'ali mụ nne bụzara m onye bụ igo ya lega enweghị n'okwu ya egwe agwamụlụ che maka nwa bịalị
inanu ka mụ na-agwụ oke egwu ete m n'ụla mbe si n'ụtụtụ tile egwu nna bụ ewu ama agọ m na-azị ụwa ka anyị na-emezi anyị ji egwu eme ugbani eze ndebe egwu eke n'unu nke onye tili nyaza eweli n'anya anyị ka nọ na mmanwụ egwu anyị ka ndebe nwere eze echi ka ndị eke na-ezo ya aka m mba maali igi na-etuzu na anụzigwo olu egwu money making machine igwe nwere m eze echi kisi eje n'elu gị odogwu n'India na ya kenego gị ewu mgbadike mgba maali money making machine na anụzigwo olu egwu igbe nwere m eze echi kilike ndemu na egwu abụ egwu ete m n'ụlọ mbe si n'ụtụtụ tile egwu m nnabụ egwu ama agọ m na-azị na awaribe n'ibe nna egwu ka ndị bụla egwu ndebe anyị ka ndị eke ne nwanne m oyi nwoke nwatu emeka ịgbanugo ko ya n'ebe obembe high star nwanne m obembe na nuzigwo ọdụ egwu m obembe na nuzigwo mkpu ụmụ oyi nwoke nwe obembe ike na-elu Senegal bilobi na nuzigwo asale mụ nwa esale ka na-emezili ji mụ ka obodo ma wuolu na anyị nọ na mmanwụ egwu anyị onye mmịata nne m ịnanụ ka mụ na-agwụ oke egwu obembe dike anụwela ọbụ na-edela gwu ozi nnabibe na-agwa gị obembe ka ibu egwu n'elu nwoke nwe obembe kelele m big nwanne m igwe mmiri igwe mmiri ka ọ na-azalite onye m ụlọ ọta wee na anụzigwo ọdụ egwu mwe igwe mmiri nnabụ egwu na-eje ije n'obodo etikaman ị na-enebe egwu na-ete m n'ụla egwu kpọrọ m gbooyi ka ndebe Etiopia ka ndị ekele eze mụ nnabụ na aka Chukwu nwa gbata egwu King of Boys kilikade mụ na egwu King of Boys ibe ngwelu aka tuwa batawala ikuku belisi iwu odewi n'ebe dị mma makana onye jive nweta wenye aka enu aka lobe ilo onye enwetu ya egwu King of Boys kilikade mụ na egwu King of Boys ọ bụ mmadụ na-eme onwe ne wereti na-eme n'ụwa anyị mawunye gbooyi egwu King of Boys nwanne odogwu nwanne m dịka ogidi na-ewe n'ogwu dịka onye ji n'ogwu ọbụla odogwu dịka onye ji n'ogwu ọbụla odogwu ndị lo na-eme na nkịtị enabibe m na-agwa gị ebe ikike ibuweli n'uche egwu ọbụla gbanwụwa na bọọlụ na-egwu ene nne m ọbụla gbanwụwa na bọọlụ na-egwu ene maka abụ ụtago m ụwa n'anya ọ bụ na egwu nwe male mgbo ogbo ndụmọdụ nne m okoko bịa ngwa ngwa bịa
ma n'obi ngwa ngwa anyị na-agba dịka oge bịa ngwa ngwa ga ntị egwu Chukwu oge eme dịka oge bịa ngwa ngwa egwe ọtị m n'uche na-egwu ogwu m igiliga egwu m nne m egwu na-awa m ogelega egwu male m gbogbo oyi egwu ibe dị n'egwu nwere ike nna demo ibe dị n'egwu nwere na tụzi m egwu n'aka ndị Igbo n'ịtụ oke m ka ọ bịa ka ọ na-eli m aka n'ibe nnọ egwe ọrụzi anya okwu na-eje agwa Chukwu nwa bịa ma dịka ọnụ bịa ngwa ngwa eke unu nyere m aka na-egwu a na-enweghị eze m igwe dịka ọnụ bịa ngwa ngwa eke unu tebe m ka anya okwukwu si eche agwa ya n'anụ egwu dịka ọnụ bịa ngwa ngwa eke unu tebe m ka ichekwa ichezi echi isi akwụ ma ọ na-atarị ata n'ụwa egwu nne m egwu na-awa m ogelega ka mgbụrụ egwu m ka ndị n'India ka ndị na-ata nụ ka ndị eke na-ezu ohi aka m odogwu ego gbasili nwoke nwe gbasili ọkwa nwa ọgwụgwụ ahụ dịka nwonye ọrịa m etiti kilike nne m na-egwu egwu ama m na-ahazi ambasadọ na India na ya ekene ego aka na-eme ọgụ otutu onye mmadụ ka o yeli akọkwali ya mana ọ bụ mgbe mana m ka anyị ji agazi ya bụ abụ ana m kedu maka okike ọya dịka odogwu ego ọya dịka anyị na-anụzikwa olu egwu onye dịka nne m ndị odogwu ego ụmụ ọrụ aka nwere gị na-abụ ụmụ igwe ọrụ aka werọba mụrụ gị na-abụ n'ebe nọ odogwu nwere obu anụ nwere obu na-ejela agwa ozi onowu igwe ego Chief Executive Officer Onowu Classic Boutique na Port Novo na Benin Republic egisi m kelelu gị ezi nwanyị ya bụ Chukwu na nso onye dịka ya bụ ọma mmụọ n'owu rahu tim oge bịa ngwa ngwa ka ntị egwu ine ọrọzi katakata ka ewu na-anụ n'ike obodo ma gwuo olu egwu mụ na nwa Christopher nwanne m ekene amụma nwa Christopher kilika nne m na-egwu abụ nwa Christopher kilie m na-egwu mmanwụ ikele agbagọkwa na ama egwu mụ na esonụdalọ nwanne m Sọndụdalọ nebụ Sọndụdalọ ma ọ bụ oji abamụla ekene nwa kilie m na-egwu onye nna ị na-adịka oge bụ mọmụla na eduru na-agba ala ọsọ egwu Sọndụdalọ kilike dem na-egwu egwu etem na-azị egwu nwa gbo etem n'ụlọ mbesi n'ụtụtụ tili oge egwu m nnabụ egwu amagọ m nwayọ ka ije alite na-egwu
mu na-egwu akwụnwa ọbẹ̀ṣẹ̀ na Sierra Leone akwụnwa lobu kiliga na mu na-egwu akwụnwa ọbẹ̀ṣẹ̀ nwa chairman Anam Progressive Union Sierra Leone ewu gbadi ki udo di Manuel Anja asọtedi wolobu umeze na m mụrụ gị na awọ umebe ndụ gị seje anyị maligi gbogbo asọtedi wolobu anụ wolobu na jela gwụ ozi odogwego ọrọja kilo ọzụzọ gị na alụbilobi ebe na-atụnte ego igwe egwu asọtedi wee gị si muke na nwanne gị anụ ugwu Emmanuel Anja Elias Mind anụ ugwu Emmanuel Anja na nzugbo onu egwu dịka mmadụ ka eji kalesịa ịnụlị ya dịka mmadụ ka eji eto n'obodo ka m kwuo mụkwụli ọkalesịa n'ive nnọ egwu anamegwu na-awa m ogelega egwu anamegwu awago m ogelega n'ive nnọ ka njebe se n'iga ka nje kene ezoghị m nwoke nwe Chukwuma bụ ugo yọngwụ eyọngwụ ekwe alọ odogwego nwana ya eze ndekene m na-egwu abụ odogwego nwana ya eze na nzugbo ọnụ egwu nwana ya eze egwu nwana ya eze dịka ume ezobodo dịka ebe bụ kizi ijenu gị oyi kume kwakaliga egwu amagwu olu egwu ekeneli mezo imu do solo dika ngesi no konwo kolo do solo mbu mau go obu number 1 na India keneli mezo nebo kenwe jika akunyele na wali mezechi akunyele na de kana mu de egwu abu egwu temunula mbesi na nwata tiloke egwu mu na ewu na no obodo kande Ethiopia kande kenezo imu avoy Kriston obe elo inanuka muna gwoke ewu Kriston welebu weke nwe Kriston nọọni odogwu na Ethiopia kedali maka Chukwu Kingo Boys odogwu ego egwu Kingo Boys ndekene mu na egwu mu Kingo Boys kilie mu na egwu oyi kane nezo imu ensondo osko welobu dika onye welobu na kpata ego osko welobu nwanne m Sunday onodugo ọma mbala no oyi na nzugbo olu egwu nwoke nwe Sunday nebe gwaje tete mmerụ tete mmanụla ndeke bụ ụdị obi gị tata odogwego nwanne m Sunday kilie m na egwu abụ
n'aba akụbụ ntụtụ ụta n'aka gị na-aza kwaliti gị n'aba dike odogwu lụrụ n'ọlụgbọta Temosu 2 house odogwu ego ike lụrụ n'ọlụgbọta nụ Temosu 2 houses wati jolu go mmeli enwetie na wali ime obi ali odogwu ego kendo kilie mu na egwu akụbụ ntụtụ ụta kenali mu teno odogwu n'abụ woke wu teno keke woye wuzie ibi egwu elie na kenya ọ na-anụzikwa onu egwu awamulo ye mal ejiletes ide debe egwu na-egwu owe egwu debe egwu nwendo nete m n'ụla egwu ọrụ ojibo njibe ngwa ngwa okike senti nwanne m obi taa na nnukwu ọnụ egwu nwanne m obi taa kilike n'emu na-egwu ahụ okike senti n'obi gị na nnukwu ọnụ egwu dike obeligbu gị egwu onwe